Ụtụtụ ọma nụ, ehihie ọma nụ, mgbede ọma nụ. Good morning, good afternoon, good evening. Ebe ọbụla ị na-anụ olu m, wherever you're hearing my voice. Okay, n'ụbọchị nke taa, ihe anyị na gị kọwapụta bụ Mkpụrụedemede Igbo. Mkpụrụedemede Igbo. Today we are going to talk about the Igbo alphabet. Igbo alphabet. Mkpụrụedemede Igbo. Now the Igbo word for Igbo alphabet is called Mkpụrụedemede Igbo. Mkpụrụedemede Igbo. Try it. Mkpụrụedemede Igbo. Another word for it is Abichi Igbo. Abichi Igbo. Another word for it is also Abedi Igbo. Abedi Igbo. Therefore, we have 3 words for Igbo alphabet. 3 words. And they are Mkpụrụedemede Igbo, Abichi Igbo, Abedi Igbo. Dalu. Now we have 36 Igbo alphabet. 36 Igbo alphabet. Mkpụrụedemede Igbo dị 36. Mkpụrụedemede Igbo dị 36. The Igbo alphabet are 36 in numbers. Now here the Igbo alphabet. Now if you look very closely to the Igbo alphabet, there are 3 letters that you find in the English alphabet that you will not see in the Igbo alphabet. 3 letters. They are letter C, letter Q, and letter X. These are the 3 letters that you see in the English alphabet you cannot find in the Igbo alphabet. Now the Igbo alphabet are very unique. You can see 2 letters together. These are called the double consonants. They are called double consonants. Yes. So there are 9 in numbers. There are chi, we, re, gui, pi, kwe, mwi, nyi, and shi. These are the 9 letters. Very unique letters. Now let us say the Igbo alphabet. Remember, the Igbo alphabet are called Abichi Igbo or Abedi Igbo or Mkpụrụedemede Igbo. Ha bụ A, B, Chi, D, E, F, G, B, R, Gwi, Hi, I, Ji, Ki, Pi, Kwe, Le, Mi, Ni, Nge, Mwe, Nyi, O, Pi, Re, Si, Shi, Ti, U, Vi, Wi, Ye, Z. So these are the 36 Igbo alphabet, and 36 in Igbo is iri atọ na isii. Iri atọ na isii. We have a song to it. It goes like this. Abechide efigi efigi gberigwihi iiji iiji kikpikwili mi ni ngi nwi nyi o piri si shi ti u vi wiyeze zi o piri si shi ti u vi wiyeze. So these are the Igbo alphabet. Mkpụrụedemede Igbo, maọbụ Abichi Igbo, maọbụ Abedi Igbo. You can try that. You can try saying it. Abichi Igbo.